All in with this video, metal makana share button, share here. Go. Now about the hungry native doctor or native doctors of Ngor-Okpala. Yeah, Ndempoto. Go. Many years ago, from morning to night, and a million blue evangelism blew all the members. I was Ashon Gamale boy, see when with a power. Or you make a from morning to night non-stop. At the end of the day, or we don't know millisole benders also Nazayon. Even when we get so last 10 minutes safe. On a to look at millisole and new yesterday. Ezibota mili breed zone new yesterday. Onya Haria, millisole Port Harcourt, millisole where millisole so many places yesterday. Oh, good American, eh? But one interesting thing I like about this is the fact that now evangelism could be ignore their noise, pretend they are now. People look at J Park Hapotago. I'm an Afro video J Park email to Totua. Una no video ni na J Park in email. Onyamoma ball ni ike chukwu kare. Even now inciting on email. If on email wanna incite. Come on na evangelism could be or you respond to one binga. But I like the fact that evangelism could be they treat it as a non-entity or only treat it as somebody do so inconsequential because that is if what I go I've remembered J Park in now man evangelism could be one for vida she and vida now man evangelism could be one for vida no you go somebody be an amount to go jail narie anaheni never you do. I like the fact that now evangelism could be disregarded all these distractors. Never wait for the yeah. Day one gone. Day two are commencing today. Ndem otu na enye mkpoto. Asere na agbara aka na azụ ana. Onye jiji ana konye ji na ana. Day one agago with a success of both spiritual benefit and physical benefit. Yesterday. Spiritual benefit in the sense that people receive with their miracles, their healings. Yeah, God meets a lot of people at their point of need. Physical benefit in the sense that now millions running into billions they are bored yesterday. About the second day, which is Tata. A lot ago, Nketata ya debu. So happen on them photo hand in photo. If I know there would do me and I know at the peak of good me in China. A lot ago. So it is nature taking it because happen on you. I like the fact that Zion turned a blind eye to those people. They are inconsequential. No matter how bloggers say the attention of evangelist Ebukobi, you cannot get his attention because that man is so intelligent. He knows when to roar. He knows when the lion should roar and when not. And in this particular case, all shop tarana replying you people to so inconsequential. It's no say na mmiri yeso or mmiri amfulu zolu even mbangu na acha ndị mmadụ jombre wopo mmiri zo haji kwombre na agbala onwe ha egwu na enwere onwe ha ngole and they had no ho n'ime ide. I was expecting ka ha do no n'ime osimiri because the evangelism could be na members ya anwuju mmiri afọ. So the fact is that normal mmiri zolu ebe ndị ọzọ wivezo na Ngor-Okpala unless na somebody adesigwa m na mmiri bido n'ụtụtụ zogido na Ngor-Okpala chiwejie ọ no nwere mmiri zolu 3 hours straight na Ngor-Okpala yesterday onwe onye ya gwanya na bịa gwanya onwe eri nke zoro 10 minutes ọ kwụsị. So kiri ife a na-enyegharịrị mkpọtụ ha mara ọma jesete ebe mmiri na-ezo ha bịa tinye si ike okongwu dibịa na-akwụgharị ka ụkpana na-amagharị ebe niile iche na nkịta awụ opportunity ihe ji wee bịa convince na ndị na-agbara odibo na ha mụ ife ha na-eme iche na ya na this is the opportunity ihe ji wee bịa prove na ndị na-agbara odibo na nwanne we acknowledge the fact that now at the peak of udu mmiri and na-enwe possibility na mmiri ya ezo ịghọtago mgbe mma na wee respond to this ofeke very well emewe odeshi na December emewe odeshi program na kwa November ka December ka anyị eme ya bịa mgbe ahụ sị m nọ ya ha mmiri ezogido oge a
ka mụnwa wezugo ya enwe time for him. Ọ bụrụ na udu mmiri ịnọkọta ị na-eje na River Niger si na iru ebe a na ya agbaju mmadụ mmiri ọdụka asị na River Niger ị na-eje na ịma ọ na ya afụ mmiri ebe a ịghọtago ọdụka ọ mgbe iru eru na desert iwee na-agwa mmadụ na ọ ya aṅụju mmiri afọ na desert oge a ka mma anụ nwa okwu mma gwa ya agwa ngo ọhụ ijee n'ọdọ mmiri iwere mmiri na-eteretenu mmadụ ọ ijee na desert ebe a na-achọ mmiri achọ ime n'ihe nke ahụ ịma na ire ike ịghọtago ime n'ihe nke ahụ ịma na ire ike. So I like the fact that Evangelist Ebuka Obi Melukaya say that those people do inconsequential, that they don't matter, that they are even no even how it is. I love it. Guys will even like it. No matter how the bloggers JPAC Haji oge aya oge na another news ya pụta seketa ịghọtago ịmana emegasị donation yesterday mana ọdụka donation emegasịrị o nwere donation ya bịa ya short their mouth ịghọtago it will shut their mouth, that one will begin to trend nke ahụ trend bụ agwa oge a ka nwa dibịa ya understand that they have left him ịghọtago he's still entertaining them and JPAC iwe onye bụ ụzọ wee wota video this man. And I am convinced that Sendere or establish contact with him. So each one if on name, no one if on name, a man in Apoga. Each one if on name, Oku Puchaya, so Nike Chuku, Karinike Pensu, only before name, or just not incited. Come Marona in the Zion. I respond to Tifo Fika, go challenge. And then handle. Na ebe ife ọkwa atụgo mminu ambose na agbalaka na azana onye jiji ana akọ iji na ana nwa dibịa na-enye mkpọtọ onye awofe ke gba aka asana ndị Zion nwo ndị jiji na-akọnyesi ji ike na ana. Even at the peak of that noise ọ nọ na-eme ka yesterday anọkwa na-akọnye ji na ana because anya kara ka anyị na-eriwa ngwọrọ ndị mmadụ bịa program ahụ well prepared. Yesterday agago onwere onye anyị nọ na mmiri ibuje onwere onye anyị nọ na mmiri gbawuru anyị anọghọdere na mmiri disturb any single thing eme yesterday. Today is the second day. I can't really mkpọtụ. So today is the second day of the program. Enjoy yourself, have fun. Gee gbala egwu nwere aṅụle mmiri zoro pụta na mmiri gbara egwu ya mawayo oso n'ife a na-eme. Onwere onye ya etinye ni challenge udu mmiri nọ mmiri ya n'idiri izo ka o wee nwa ife ụfọdụ ụmụnne anyị kọ n'ubi ka o wee jaminate ya ọfụma. Anyị ebughị nnu onwe onye bụ nnu n'ahụ onwe onye bụ ọgwụ nwa dibịa gwara ya na mmiri mahụgo na ọgwụ a na ya weela onwe onye bie. So ọ makwudoro m ọ malụ m ịghọtago ọ malụ m ọ ma so many people yesterday ịghọtago na different places mana Lagos ebe mmiri ya zoro ka nkụ. So nobody can claim na ọnya harịa mana ife ike eme dị iche ewe mmalụ nọ ngụ melu nke a mere yesterday wo n'esere na ya aṅụju mmiri afọ ọnwụ na mmiri bido n'ụtụtụ zogido chiejie ọ na mmiri zo 3-4-5 hours straight ewe nkwuo na mmiri a ahụ nọmalụ mmiri ọ mmiri nọkata ọkwụpụ inenegodo a na ebe ahụ ịmụkwụ ka na ebe ahụ na-adụ na mmiri zoo ebe a kịta ha nọ na-eme program a ịmụkwụ ka na ebe ahụ na-adụ mụ ka mmiri si adị ebe ahụ na mmiri zoo. So for you to see that little water here and there, that little water here and there, what it shows is that no normal mmiri na-ezo zoro kwụsị. Ọ normal mmiri na-ezo zoro kwụsị. Very simple. Ọ wụrụ ụdị mmiri ahụ mpama ahụ na-ekwu zoro. Ebe niile ahụ ya mmiri na-eju ya onye edoghị anya na mmiri ya cover almost everywhere. Because mmiri na-adụ there. Ịghọtago? So amara ụmara ya fụsi okwu na-enyegharị mkpọtụ na-achọ ship popularity. JPAC had ozi capable enough to give anybody popularity n'obodo a ekwugo m ya unless na nke anyị decide to identify enwere new sheriffs in town. They are still yet to understand or comprehend the fact that there was a new sheriffs in town. Nke ọnwụ na anyị decide na ya respond to ọnwụọ ọ nke anyị respond to for reasons best known to us. We even nwere ike trend like that. If not can that people are not even paying attention to it. And then you got him how they show us Evangelist Ebuka Obi able to say, I challenge this one dibia. Yeah. The man,
ground adịgo set ha agbarabazie ego ha agbarabazie ego so for now ha ka na-eme cut half break and I love the fact ntosi wee kwu mbụ that na evangelist Ebuka Obi disregard the fact and Zion enweghịdere ka ya sị na ha amarịrị o nwere ife a na-akọ mmemme ọgụ na-agasi ike na Ogoja ọgụ na-aga n'ihu na Ogoja na-enye mkpọtụ na-enyegharị mkpọtụ so day one gone today is day two anyị anọkwa day 2 aga nọrọkwa day 3 aga nọrọkwa after activities aga you gotta go share this video.